De. Ita haji bola, shimkwe. Manu. Although life in the village is so beautiful, but at the same time, it is also crazy and stressing. This is Ubo, an African hilltop village in Enugu State, Nigeria. Today, I want to show you guys the daily routine life in Ubo. Join me as I take you guys through our village forest with my cousins who just recently came back to the village to help their parents in the farm. Benden na bok tu babi. Anna. Ah. Mosno Oktober, Mosno September. Oh, tata. Mara ba ke jadi no. Thank you. Okay. Oh. Agak ada kon naga. Agak ada kon. When you are attacking, ada. Apa game dia? Apa game dia? Ada buka bakal. Apa dia? Oh, ada itu. Alright, nanti lagi. Bukan. Enggak biar. Bukan apa bahasa sudah. Kucing he ya godu. Shang kau, apa kuan kenu kucing. Isna kucing. Kucing bukan. Kucing. Wash him, my dear, you are both like it. Yes, I'm just my hand. Oh, happen. Tidak lokal, gawain panas kan ini ibu kan dia gani ni, ibu, ya ni, ada sih juga, nak buat apa ni dia kan ni,
I want to try but I'm in your garnish me. I can't about them. I have a kind of 1 hour. Middles, you can't make a whole test of it. Now, can't need me now. I'm not thinking there. What am Mouth. they do. I daddy go. Chưa được bà cá hả nào? Đi chơi lấy. Cái qua rồi. I can't take it. I'm go June can. Yes, you are the Nika. Let's walk it okay, that's good. Kaç var dike?
dị na game. Kan ihe ekute mmiri a? Ebe ndị a nọ nọ. Anyị na-ege ha. Ede ji ha nụ mmiri a. Tamam. Ngule den kone, kenda mbubu. Kwacha ha kwa kwacha. Kwacha here kwacha. Kwacha ya oge egbulo na before o dissolve o ga aka. Ne kwa kwacha ha ko wo case. Okay. Before.
Senye tebi hana wa ehurete. Oworo mba nka nile. Kana akọla ede. I'm going to be in. Okay. I will help you. We are one. Okay, Basi. Nakwehe ka mezi we ugwu ka gbanye ka niile ka niile mgbe ka nda dị no obere ihe ahụ ebe ngo bi ete ifo ihe nta na ihe ko ya ọkpa ha Na akọ na akwaja Ike. Ka ha nye m fertilizer. Ego adịghị. Ego eji akọ ọrụ ugbo. Akọ ọrụ ugbo nke gọọmenti supply fertilizer. Ndị na-akọpụta ebe a adịma na ya ka echile m ụzọ. Na ihe na-akọpụta n'ugbo ahụhụ m ndị nna ha ga-egbu. Ụgwụ na-afụta ebe ọfụma ọfụma. Ede. Hai. Ika na-ata aka kukumba. Anyị na-abụ ndị ugbo. Abụ onye ugbo na-akọpụta ọrụ. Ebe n'obodo m ugbo ugbo erimeri bụ gbanyụ. I'm a chunk of that now. If we have me, it would be if I don't open a fertilizer, let me so good. I will not wait for that. Ever need any motor. I'm gonna chunk on it. Look at a low ghost. Hey, we're going to get with the ever need. Cucumber, apple, tomato, you can't need it. Ever need it. Oh, butter. Madam Pila. Mom.
Paya ni me fiare. Don't be a lazy farmer. Good boy, man. Let's go. Check the count. Walk on all low. Follow the ship back down.
More music on trendybeats.com. More music on trendybeats.com. Hi, DK.
Ajimo, look at him. Okay. Idala. Mamo. My hobby. We are done. Opa. Chacha, ọ bụ na ike atawaghị bịa kute mmiri na m. Mira. Acho que eu vou ter álcool. Assim. Já shift do mbago. Baba tá na baixa. Problem de tava mmiri mali. Ana go pago. Baju ha yang bang. Baju ko enya. Adona. Ma o na de dawo. De. Ita haji bola, shimpo. Asiya kana go na yesu. Ai na taje. Ma ta tara go. Ai ga banu mbe na. Dai so don so se do million na problem. Million. You just side ka mommy ha na follow. Ai ga banu mbe do one. Ai dogun. Ai dogun. Hey. Bo de don jowa. Mama ga do one who da boy ga kute mmiri. Kile mmiri ga. Ana ka ha ka mama. Anwe kpubi ha. Ya na achaja. Ma ya kwada ha ebe ni je gbata mmiri. Kama hu de ka ga kute mmiri. Ka hu de ni kute mgbe na. Ayo. Ọkara ba. Akara dị na-ekwu na mama edozi ya edozi. Dọsta. Ọ dịrọ sure. Igawago. Mam kadali się bofta popolnego.
n'ọdụ. Idike. Ịgbalite.